Ndị Enugu Village Adazienu na kansụl ime obodo Anaọcha nke Anambra Steeti emeribego mmemme omekwa afọ bụ mmemme igosipụta omenala ha kpọrọ Annual Cultural Day. Ha ji wee na-egosipụta oke omenala na ihe ndị eji wee mara ndị be ha, nyekwa aka wee na-akwalite mmepe nke obodo. Ya bụ 2025 Village Day Celebration bụ nke were ọnụ na Enugu Village Hall ka a nọkwara na wee nye awọdụ dịgasị iche iche nakwa amụma nkwado dịgasị iche iche nke gbadoro anya n'ebe ụmụ nwaanyị na ndị ntorobịa nọ. Blessing Dennis bụ onye ọlụ anyị gara wee wetara anyị akụkọ ka o si wee gaa. Nke ha merubere dịka Enugu Day bụ ụbọchị Jenụwarị 1st nke ahụ ọbụla bụ nke Igwe Afonso eze ọdịnala Adazienu kwuru na a ga na-emerube ya bụ ụbọchị. Ya bụ nkwenye emere bụ nke ga-ewepụta ezigbo ọdịnala eji mara ya bụ obodo. Ka ọ na-ekwu okwu na mmemme ahụ, Igwe Ọkparụchelụ kọwara ya bụ oke ụbọchị dịka ụbọchị eji egosipụta ihe dị iche iche eji mara ya bụ obodo ma tokwa onye isi oche obodo Enugu bụ ọkaikpe Jideofor Okongwu maka ịhụnanya ya nyegara ndị obodo ahụ ma kpekwa ekpere ka udo na-achị na ya bụ obodo. Onye isi oche nke obodo Enugu bụ ọkaikpe Okongwu kọwara ya bụ ụbọchị ahụ dịka ụbọchị a maara na ọ ga-abịa ma bụrụkwa ụbọchị ha ji emerube emume dị iche iche eji mara ya bụ obodo ma yọkwa steeti gọọmenti ka ha gbatara ha ọsọ enyemaka nyegara ọtụtụ ụzọ ha ndị mebigoro emebi site n'obodo Enugu n'ime Adazienu okpuru ọchịchị Anaọcha. Blessing Dennis maka akụkọ ụwa ABS.